Ena my brother kwalo wo ma wo na ogo adishi e ma bodo aguji egbe nwanne. Aguji egbe. Aguji egbe o we ku ma mbara mu. Aguji egbe na mo na ni mbara mu. Oso wo no jo ni ndo ya lo ni ke. Oso wo no jo no wa ni ndo ya lo ni ke. Onu jo de ji ndo ya lo ni ke. Osi prede ni ke prede ke jama ni ke. Ile ji ya ni ke la la na prede. Bẹ́ẹ̀ni ọmọ ìbúrọ̀ ọ̀dà pa àkókò ọgbọ̀n máa ń wọ́n náà ọgọ́ àti ìṣì kí má gbọ́dọ̀ ọmọ ìbúrọ̀ ọ̀dà níwọ̀n. Ọba àgbà ẹ̀wà bẹ́ẹ̀. Lọ́ọ̀sì mi, tàbí nà máa búrọ̀ ọ̀dà lọ́wọ́. Lọ́ọ̀sì mi láàpá sí, tàbí nà máa búrọ̀ ọ̀dà sú. Lọ́ọ̀sì náà bí ikọ̀ àsìlẹ̀. Lọ́wọ́ ihe m ji si na ọgọ́ àgọ́ ẹ̀wà. Olé nye m ji kwuo na ọgọ́ àgọ́ ẹ̀wà. Na ha nwa n'ike ịlụ ọgụ si na ole na onwe ụlọ ole dị lọkụ nwa mama lọ. Nna my brother akpa akụkọ ọkpọ na nwụ na ọgụ agụ ka aka ma gbọdọ my brother dịwọ. Ọgụ agụ ịlụdo. Brother, my brother, back home, Kaka. Now the other Duragama, or Makanya, who are whining for what I made. If only I pay Becca, Chief, Rebecca, she won't go to work. I am that will put up. Oh, what Chief, Rebecca, Manga. Oku Nwamma esi mabana na mmadụ ọhụrụ ụwa amaghịde owe tu ochi ifu eme ike abịara m na 77 ebe m dị iri nkwụ maka ọrụ na otu ochi bido okwenye maka ọrụ na otu onye ochi bido abịara m na 77 n'obi ṅụ mmanya anyị mechara mechiri ego masị m ṅụrụ nwamba ọtụrụ ya lawa anọzi m ahụ chief eme ike agụji egbe ahụ ọkụ nwa mama ma akpọwa agụji egbe onye ọma na Abuja anya bụ onye mbụ kpọrọ m ga-egwu n'ala Abuja ọ kpọrọ m ga-egwu n'Abuja 2017 ka ọ kpọrọ m Abuja. 2017 ya kwuru m na ndị egwu m anyị agawa Abuja. Anọ m na Abuja akụ egwu echie egwu fụrụ nwa ya George Gbarimpa Estate ka aha ka m gara gị egwu mmekọ ike dị gburu m na Abuja. Anọ m na-akụ egwu nke ebere na Abuja Chief Emeka Ikedi gara nọ n'elu ụlọ elie mmadụ abụọ abịa onye ga-ebu meshin bịa onye ga-ebu moto bịa onye bu meshin akarịa onye bu moto ịmakwa meshin na-agbanwe meshin dịrọla ata dị taa dị eshie meshin dịrọla ata dị taa dị eshie sọọsọ mmadụ abụọ bịara na Abuja egwu ka m si mebido emepe akpa onye enye mbọ ndụlụ onye enye mbọ ndụlụ onye ga-enye mbọ ndụlụ onye ga-enye mbọ ọ gara wute siri ka m meghe lala Abuja mgbe enwedela olumosu 900,000 mmadụ uwe obodo si ebe gakela ala sọsọ tesiri ka m nọ na-eme na Abuja mmadụ abụọ agbara m 900,000 ma ọfọdụ onwe m sa aga m apa akpa ego na mekpe n'ọnụ nkụli ebido obere ihe emewele
na-ebizi akpọ akara na-eji ịmakwa mmemme m gwara gị chifu presidenti abịa chifu presidenti abịa ndị nkụ bịara fụ nwa chọọchị na Abuja abịara na Abuja ọkwa sọsọ ndesịrị ka m mere eburu akpa ego na 900,000 ihe ejila na Abuja agụji egbe chief sa Emeka Ike iwe onye mmemme ị na-emesi ya ike onye chụwa gị ga-anwụ onye chụwa akọ ga-anwụ ọ nwere nye onye agha mmiri gị igwe achawa aka ụbọchị m gara Abuja esi m gara Abuja ya wee mgbu gara Abuja akụchara m egwu na Gbarimpa Estate na Abuja ya mere n'ụbọchị Sọnde na Gbarimpa ya eruola Mọnde ịma mma na-ekwu okwu ahụ mafụdala taa eji ọkada eji onye ka ezi echebisi Abuja amamsa nọ Mbaise amamsi ụkwụ afọla Abuja echebisa nọ gburugburu ime afọ ogbe mgbe m kụchara egwu na Gbarimpa si mafụdala ma jụwa onye keke si ma jụ onye keke sole ga-eregheri simetido onye na mfọ amamsi keke ọ naghị agbala Abuja amamsi ọkada wa o jighị agbala Abuja sọsọ ya gbala Abuja ka ezi magala ata gị guzoro eche keke eche onye ọkada onye ntaisi akwụsị majụwa onye ntaisi m gozi achọrọ m iri chivike Odenigbo abịala Odenigbo nnukwu mmadụ bada ọ nọ n'onye Igbo High Chief ọ nọ n'onye Igbo abịala High Chief ọ nọ n'onye Igbo abịala me na my brother kwa alụghị ọgụ ma hụ na ọgụ a ga-esi ike ma ndodo my brother alụwu ya ọgụ agụ ebe ọ nọ n'onye Igbo ọ bụrụ ebe onye ga-ebu onwe ya onye ọnwụla nchụwa ga onye ahụ ga-enwụrụ anya onye ọnwụla nchụwa onye ahụ ga-anwụ oke ọya okwele fada onye oriri ọ bụrụ ebe ga-egbu onwe ya onye nchụwa ga-anwụ onye nchụwa ga-enwụ anwụ onye ahụ na-efe achọwa ezi Igbo fada oke ọya okwele fada ya gaziri ya my brother gba akụkọ ọgbọmanwụ na ọgụ a ga-esi ike ma dọdo my brother n'ugwu my brother gba akụkọ ọgbọmanwụ na ọgụ a ga-esi ike ma bọwa my brother nke a akụkọ pụta na-akọrọ unu egwu ala Abuja arụsị egwu ala Abuja na adị ọkụ chọrọ igwe egwu ama m na ihe ọma achịghịla aka bịa ajụrụ m sị ihe ọma o nwere ike isi na Nazaret
My brother said, he was saying one more over Oku Nwamma. I can make us back up one more. I know we'll have about the issue. Today, we need to let him go cross or who one people knows I am one year, one no. Oh, I am but to do work on that. Agram na kebi man who lelu 50. Abamaka wena 190 bla. Mabelo la ke ndogo akuji ekwe. Ulelu kule 20. But I know na odo aso ha na nga ina aku egu. Akumle megu aku hege 20,000. Mama don't buy any go 40,000. Akuyele bu hege 60,000. Me shake your hege 100,000. Ebule bi loko hege 100,000. That will you live. So that the black and the Oku Nwamma. Let's make all. You should put my good year. Ekuze moto na kwebu akule meku aku yeye 20,000. Besheki yeye 40,000. Mame ya kalaba yeye na 60,000. Ebiro leku yeye me gosi 80,000. Awuli elu ya gangesi 100,000. Awuye mikuwe osho na de black ya de. But they do 1,200,000 is one bottle. He must have made a man 86 years in a Sunday. EMD somewhere, no long 1,100,000. They will 1,200,000 is go to bottle. They will 1,100,000. Will they so 120 crates, no long. Still, Michael from Ugo, they will say 1,200,000. So one bottle, but I get one more guy. If you are not cheap, let each other go for tea, cocoa, tea, and tea, and
buye. Ehunoke. Chief Emeki Kedi nwannem agụji ogbe ka m na-akpọ fada ka m na-etu aka ji ọfọ mkpanamkpa ihe ọma mere anụ Imo ya bụ chief agụji egbe asị m shie ya echichi o nwere ihe m ga-echi gị ihe m ga-esi gị ọgbaka ezu ọha ka ọ na-eri akara ihe ọma mere m bụ ike agụji egbe o nwere ka ngaraja akụ egwu o nwere ebe ngaraja akụ egwu agụji egbe ga-abịa akụbile na egwu akụ ga-enye mesheki ọrụ ga-enye mabara ndị maịkị ga-enyekwe m ego egwu na-ebulile ọkụ ga-enyekwe m awụliche n'ụgbọala la ga-enye m ya onye bụ itiwe iso na ndị blak ya na-ebe ịmakwa ndị flag ya na-efe from example iruo na ngwa Igbo onye ọkada achọrọ m ịga n'aka Emeka sọsọ Emeka ya onye ọkada kpọrọ onye ọkada jụwa onye jụrụ ya ajụjụ ọwa agụji egbe ka ị na-ekwu okwu ya ọwa aka ji ọfọ mkpanamba ọwa iwu ndị ama Imo ya ebido kpọba ise ma ahụ eji mara onye eze kọcha o nwere onye ị ga-aga lọnụ ụmụnne ya lọnụ ụzọ ya gajuo esie gajuo onye ọkada si ma onye kama onye ọkada ga-agwa gị nsị ekwu ụlọ ya nga onye ọkada ekwu ụzọ kwa aka n'isi kpamkpamkpam amame ya ihe Emeka Kedi na ị nwere sọnne m Emeka Kedi na ị nwere sọnne m o Chief Emeka ị nwere sọnne m enwere onye mere m ji matacha gị ọfụma o nwere onye na-akpọ Charming Money Charming Prince anya mere m ji matacha ya Charming Prince o nwere tote gaghị ile eji eme ya eriri ego kashi abụọ n'ime ndazọ o nwere ka ọ na-esi eme ọ wụrụ eriwere ego kashi agwụ ya eme transfa Chijioke ị masị ezigbo ahụ ya bụ Chijioke anya ka m na-ele agụji egbe fada ka m na-akpọ agụji egbe ka m na-akpọ